Akwụkwọ Joshua isi nke 23. O ruo mgbe ọtụtụ ụbọchị gasị site na mgbe Jehova mere ka Izrel zuru ike pụọ n'aka ndị iro ha niile gburugburu, mgbe Joshua ghọrọ agadi, mgbe ụbọchị ndụ ya na-agwụ, na Joshua kpọrọ Izrel niile bụ ndị okenye ha na ndị isi ha na ndị ikpe ha na ndị odozi okwu ha sị, mụ onwe m aghọwo agadi, ụbọchị ndụ m na-agwụ. Unu onwe unu ahụwokwa ihe niile nke Jehova bụ Chineke unu meworo mba ndị a niile n'ihi unu, n'ihi na Jehova bụ Chineke unu, ya onwe ya bụ onye na-alụrụ unu ọgụ. Leenu, emewo m ka mba ndị a nke fọdụrụ danyere unu n'ihe nketa dịrị ebo niile unu, site na Jọdan ha na mba ahụ niile ndị m bipụworo, wee ruo oke osimiri ukwu ahụ n'ọdịda anyanwụ. Jehova bụ Chineke unu, ya onwe ya ga-akwapụkwa ha n'ihu unu, napụkwa ha ala ha n'ihu unu. Unu ga-enwetakwa ala ha, dịka Jehova bụ Chineke unu gwara unu okwu. Dịkwanụ ike nke ukwuu idebe n'ime ihe niile e deworo n'akwụkwọ iwu Mosis, ka unu ghara isi n'ime ya wezuga onwe unu n'aka nri maọbụ n'aka ekpe, ka unu ghara ịba n'ime mba ndị a ndị fọdụrụ n'etiti unu. Unu ehụtakwala aha chi niile ha, unu emekwala ka e were ha ṅụọ iyi, unu efekwala ha ofufe, unu akpọkwala isi ala nye ha, kama Jehova bụ Chineke unu ka unu ga-arapụra n'ahụ dịka unu meworo ruo taa. Jehova na-anapụkwa mba ukwu nke nwere umeala ha n'ihu unu, ma unu onwe unu, ọ dịghị nwoke ọbụla ga-eguzoworo n'ihu unu ruo taa. Otu nwoke n'ime unu na-achụ unu ndị ikom abụọ na ọgụ 10, n'ihi na Jehova bụ Chineke unu, ya onwe ya bụ onye na-alụrụ unu ọgụ dịka ọ gwụrụ unu okwu. Lezikwanụ onwe unu anya nke ọma ịhụ Jehova bụ Chineke unu n'anya, ma ọ bụrụ na unu alaghachi ma ọlị, wee rapụra n'ahụ ndị fọdụrụ nke mba ndị a bụ ndị a fọdụrụ n'etiti unu, unu na ha ewee lụrịta nwunye, unu ewee bịakwuru ha, ha ewee gbakwurukwa unu. Maranụ nke ọma na Jehova bụ Chineke unu agaghị anapụkwa mba ndị ala ha ọzọ n'ihu unu, kama ha ga-abụrụ unu igbudu na ọnya na ụtarị n'akụkụ ahụ unu, na ogwu n'anya unu, ruo mgbe unu ga-alapụ n'iyi n'ezi ala nke Jehova bụ Chineke unu na-ewuru unu. Ma lee, mụ onwe m na-eje n'ụzọ ụwa niile taa, mụ na-amawo n'obi unu niile na n'ime mkpụrụ obi unu niile, na ọ dịghị otu ihe dapụrụ n'ezi ihe niile nke Jehova bụ Chineke unu kwuru banyere unu. Ha niile emeworo unu, ọ dịghị otu ihe dapụrụ n'ime ya. Ọ ga-erukwa na dịka ezi ihe niile nke Jehova bụ Chineke unu gwara unu bịakwasịworo unu, otu a ka Jehova ga-eme ka ihe ọjọọ ahụ niile bịakwasị unu, ruo mgbe ọ ga-ekpochapụ unu n'ezi ala nke Jehova bụ Chineke unu nyeworo unu. Mgbe unu ga-agabiga ọgbụgba ndụ Jehova bụ Chineke unu nke o nyere unu n'iwu, mgbe unu ga-ejekwa fee chi ọzọ kpọọ isi ala nye ha, iwe Jehova ga-adịkwa ọkụ n'ahụ unu. Unu ga-alapụkwa n'iyi ngwa ngwa n'ezi ala ahụ nke o nyeworo unu.